ndị be anyị oge ruo na mgbe anyị chọrọ ewetara ụnụ ihe omume anyị kpọrọ ihe mberede nke okporo ụzọ ya nakwa usoro enwere ike iji wee benata ya. Unu echefuna na anyị ka nọ n'ụlọ ndị Igbo Class World ebe a na-esi ewetara ụnụ akụkọ si na mba ụwa niile nakwa omenala Igbo. Abụ nwanne unu nwoke Maazị Ejide na-esoro mma. Anyị na nwanne anyị nwoke Maazị Okafọ onye nke bịara n'ụlọ mgbasa ozi anyị ka o wee nwee ike wee nyere anyị aka ịgwa ọhaneze ihe nwere ike ime iji wee benata nya bụ ihe mberede nke okporo ụzọ na okporo ụzọ be anyị. Maazị Okafọ, anyị na-asị gị nnọọ n'ụlọ ọrụ ndị Igbo Class World. Anyị na obi anyị si aṅụrị nnọọ na anyị kpọrọ gị ize anyị, wee na-asị gị nnọọ. Mana ịnwagwo n'isiokwu anyị ji n'aka n'ụbọchị tata, wee na-asị gị biko kedu ka enwere ike isi were benata nya bụ ihe mberede nke okporo ụzọ na be anyị, n'ihi na nya bụ ihe ọkarịa na akarịa. Daalụ maka daalụ na ịnabata m ndị Igbo Class World. Ana m ekene unu rienne wee na-asị unu na unu jisi ike. Ihe unu na-eme amaka. Nkwado unu na omenala Igbo na asụsụ Igbo nakwa ihe gbasara be anyị gbaa gburugburu. Ana m asị na ọ ya adịrị ndị Igbo Class World na mma. Ọ ya adịrị unu na mma. Na ajụjụ ị jụrụ m na ihe mberede okporo ụzọ a na-adị enwe na be anyị, ịmaragwo na ihe anaghị akpachara anya were eme. Ịghọta ihe ọbụla mere enwere ihe butere enu, mana ife anyị ajụgodo onwe anyị, ọ gịnị na-akpata ya bụ ihe mberede okporo ụzọ? Ọ bụrụ na anyị mara ihe na-akpata ya bụ ihe mberede okporo ụzọ, onye anyị amara ụzọ anyị esi were gbochie nye. Ọ bụrụ na anyị egbochie ncha ncha, maka na ihe mberede okporo ụzọ bụ ihe ga na-eme, mana iji wee benata ya maka na ọ karịziri akarị. Ị na-anya na ihe na-ebute ya bụ ihe mberede okporo ụzọ, Maazị Ijiji, ịfụ na okporo ụzọ anyị adịghị mma. Ọtụtụ ụzọ anyị nwee, ị ga-afụ ka a na-arụ okporo ụzọ kịta. Ihe dị ka ọnwa ọzọ okporo ụzọ ahụ ebido tikesibe, mebisiba.